Ebolachi n'akụkọ ụwa n'ụtụtụ taa bụ Tọzdee ma bụrụ abalị nke 9 n'ime ọnwa Mee ọnwa nke 5 n'afọ 2024. Aha na-azụ taa bụ Nkwọ na mbugere isiokwu ga-eme akụkọ ị ga-anụ. Gọọmenti Anambra Steeti akwadogo ka amalite agba nke abụọ nke otu onye ntorobịa aka ọlụ abụọ. Ụmụ akwụkwọ asaa enwetago agụmakwụkwọ n'efu site n'aka otu onye otu ABGA. Gọọmenti etiti ekwuwego na ya nwetara ọgọdọ nye ịrụtọpụ dam dịgasị iche iche. Mba US kwụsịgodoro nwa mgbe ibuga akọrọngwa mgbogbunigwe n'Israel. Tupu ịnụrụ akụkọ anyị n'ujegoregodo ozi a pụrụ iche, Gọvanọ Chukwumasịrị abịago iweta mgbanwe n'ozuzu oke ịhazi ọnọdụ akụ na ụba Anambra Steeti nakwa ịkwalite oke ihe eji mara anyị bụ ndị Igbo ka anyị kwado ya n'ozuzu oke maka ọlụ a chere ya n'ihu. Ọka akụkọ bụ Ifeọma Akife. Gere akụkọ anyị n'uju. Gọọmenti Anambra Steeti akwadogo agba nke abụọ nke otu onye ntorobịa aka ọlụ abụọ dị ka amalitere site na ndị ntorobịa dị 10,000 nakwa ọlụ aka dịgasị iche iche dị 43 Labour Congress. Ewepụta obi ha na-arụ ọrụ maka ọdịmma nke steeti a. Onye isi ndị ọrụ na steeti a bụ Barrister Igwegbe gosipụtara afọ ojuju na ụbọchị ndị ọrụ nke 2024 gara nnọọ nke ọma, ọkachasị n'ihe gbasara atụmatụ na mmemme dị iche iche ewepụtara iji wee mee ya bụ mmemme. Barrister Igwegbe kọwara na gọọmenti steeti a nwere nnọọ nnukwu mmasị ịkwalite ezi ọnọdụ nyere ndị ọrụ, bụ nke ọ kọwara na o mere site na ụzọ dị iche iche nke gụnyere imechi ikpe dị n'etiti gọọmenti steeti a na ndị Anambra State Water Corporation na ANSEPA bụ ndị kwụsịgoro ọrụ n'oge gara aga, ndị ọ kọwara na ha na-anatazi ego ha ugbu a, ya nakwa ịkwụ ụgwọ ndị nara ezumike nka nke anaghị akwụ na Anambra kemgbe afọ 2018. N'okwu ya ka ya bụ ụka gbasara, ka onye isi NLC na Anambra bụ Comrade Humphrey Nwafọ kọwara na ya nwere nnọọ nnukwu anwụle na atụmatụ niile ya tụpụtara maka ụbọchị ndị ọrụ nke afọ a gara nnọọ nke ọma, ma tokwaza onye isi ụlọ ọrụ ABS bụ Sachido Obidiegwu maka njikọ aka ọnụ ha na ndị Labour jikọrọ wee hụ na mmemme niile emere iji wee merube ụbọchị ndị ọrụ nke afọ 2024 gara nke ọma na-anaghị ha ego ọbụla. Onye isi ndị kwadoro ihe niile emere gbasara ụbọchị ndị ọrụ nke afọ a bụkwazi onye isi ndị nta akụkọ na Anambra bụ Dr. Odogwu Emeka Odogwu kọwara na ịtụpụta atụmatụ na ịhazi ya bụ ihe niile emere bụ nnọọ ihe tara akpụ, mana ya kelere Chineke na ihe niile gara nke. Ndị NLC nọziri na ya bụ ụka akara wee gaa ikele Chineke n'ụzọ pụrụ iche maka otu o si wee mee ka ụbọchị ndị ọrụ nke afọ a gaa sịrịrị werere. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.